Ndị ọgọ ọma na-ege m ntị, kedu ka ị mere? Kedu ka ekesa anyanwụ? Kedu kwanụ ka mbazi si ehiji? Eji m n'aka na ọ na-aga nke ọma, ma ọ bụ na ọ naghị aga nke ọma, nwee ndị n'ọgbọ mgbe nta. Ya bụ ihe dị oke ga-ajụ. Afa mbụ Ọmalịcha Ada Igbo. Ya bụ na nke a bụ mbụ ị na-esonyere m. Biko, echefukwala ka ị subscribe ọ bụrụ na ị nachiri azụ, nnọọ maka ịnachite azụ, n'ihi na ọ bụ ụzọ dị mma ka a na-aga ugboro na-abụọ. Ịghọta, ka gbapụ ọsọ n'ihi na oge adịghị. E nwere bụ ụbọchị ole na ole gara aga nọ na-agafe na Facebook agara onwe m, otu onye were na-aba mba maka ndị na-anaghị asụrụ ụmụ ha Igbo. M wee sị, ihe ọzọ emegodi m, enweghị onye na-afụ ya ka m si afụ ya. Ịghọta. Onye a wee kwuchaa ya, otu nwoke wee bịazie n'ebe a na-edetu ihe, ya bụ na comment section, wee sị na ya emezina ihe a, anyị ekwuzina nke a, nke a mee nke a, nke ọzọ mee nke ọzọ. O wee bido baba mba, wee sị na ihe na-eme anyị bụ ndị mmadụ bụ na anyị na-eche na anyị machara ihe niile, na ihe o kwesịrị, ihe ọ chọrọ ịgwa anyị bụ na ọ bụ English bụ sọsọ ya bụ asụsụ e nwere na Naịjirịa, na ndị ọzọ bụ Igbo, Hausa, Yoruba, Idoma, na ndị nke anwa niile bụ dialect. Ya bụ na ọmalịcha Igbo ma bụ dialect, Yoruba bụ dialect, Hausa bụ dialect. The rate of inferiority complex anyị bụ ndị Afrịka na-enwe is too much, it's choking, it's annoying. O bịakwute ya wee sị ya mba, na English bụ language, na Igbo bụ language, na Hausa bụ language, Yoruba bụ language. O bido wee kparịba onwe ya na ọ bụghị m. Wee sị, ihe mee bụ ebe ọ bụ na nyanwa anụrụ, ama m na onwe ndị m ga-agwa gị anụ, maka na ntị na-anụ ihe abụghị ma ọha ka okpu ata. Anyị wee gba nkịtị wee chọọ ịgwa gị sị gị na English language bụ language n'onwe ya, Igbo bụ language ka ọ bụ, Yoruba bụ language ka ọ bụ, Hausa bụ language ka ọ bụ. Ihe a niile bụcha language. Abịazie na dialect, dialect bụ ka olu ndị ka a na-akpọ ya n'asụsụ Igbo. Olu ndị obodo bụ ihe bụ dialect n'asụsụ Igbo. Mmadụ nwere ike isi gị kịta pụọ ebe a, abịa na asụsụ oyibo, get out of there, get out from there bụ language ndị oyibo. Igbo ga-asị gị, ya bụ standard Igbo, ya bụ Igbo izugbe ga-asị gị pụọ ebe a. Mana ọ bụrụzie na dialect, dialect bụ dịka olu ndị si wee dị. Dialect ga-asị gị, dialect ụfọdụ ndị steeti Ebonyi ga-asị gị lofuleka, lofuleka. O wee obodo na steeti Enugu, ndị Achị ga-asị gị futeria, futeria. Ehe, ndị ihe dịka Anambra ga-asị gị si ebe a pụta. Ya bụ na asụsụ Igbo abụghị dialect ka ọ bụ n'ime Naịjirịa, kama na asụsụ Igbo bụ language nke etu a ndị ọcha si wee nwee language nke ha bụ English, etu a ka anyị bụ ndị Igbo si wee nwee language nke anyị bụ Igbo. N'ọzọ na-abịazie n'Igbo a na-enwe dialect. Mana oyibo ahụ ị na-ekwu, ị gakwuru obodo bụ n'ọha na-asụ oyibo, n'ọha nwe English agọgọgọ, ịbakwa n'ime ya, enwe British English, enwe American English, enwe etu a ka ọ dị. Ịghọta, nke a bụkwa etu ndị anwa si ekwu. Ghọtara na agwa gị. Mana e nwegasịrị ọtụtụ ihe dịka ụfọdụ olu ndị dịgasị iche iche m ga-agụpụtara gị. Ihe dịka ahụ, ya bụ ahụ anyị anụnwa kịta, body, ahụ, nwegasịrị olu ndị dị iche iche ndị na-akpọ ya ya. E nwere ndị na-akpọ ya ehụ, e nwere ndị na-akpọ ya arụ, o nwere ndị na-akpọ ya eji. Ọzọkwa dịka ibe ya bụ akpụ. Akpụ anya bụ akpụ anyị na-eme imi. O nwere ndị na-akpọ ya ji akpụ, o nwere ndị na-akpọ ya arịbụ, o nwere ndị na-akpọ ya mgbadoga, o nwere ndị na-akpọ ya egbọrọ, egbọrọ. Ya bụ ọ dịgasị iche iche dịka olu ndị obodo siri wee dị. Ịma na Igbo nwere olu ndị ihe karịrị 250. Olu ndị karịrị 250 sọsọ ndị Igbo. Ịghọta. Ya bụ ọ tụrụ m n'anya isi na n'asụsụ Igbo bụ dialect. Ịghọta. Ihe dịka gịnị, gịnị pụtara what, gịnị bụ ihe, what is this? Gịnị anwa, enwere ndị na-akpọ ya gono, O nwere ndị na-akpọ ya nene, o nwere ndị na-akpọ ya ọgụnụ, o nwere ndị na-akpọ ya ọnụ. Ihe a niile m kpọchara kịta, ihe a bụ ihe bụ dialect and not Igbo language itself. Ya bụ nwa amadi na-ekwu okwu m chọrọ ịgwa bụ na Igbo abụghị dialect. Igbo bụ gịnị? Igbo bụ language. Ịghọtara? Ya bụ ka m kọwara gị ka o siri dị. Ya mere m ji bịa, maka na asị na onye na ikwu amaghị ibe eme gịnị ezi ya. Mana ewutezi m na m na-achọ dịka nzizie gị ya wee darazie m wee kparịba. Ya bụla enwere onye m ga-egosi gị ihe onyonyo ya, ọ na-asụ olu be ha, ọ na-atọ ụtọ, gosi m na aka nwere ndị kpọrọ asụsụ be ha ihu. Enwere ụfọdụ ndị m ga-egosi gị sụchara asụsụ. Ihe a niile bụcha asụsụ Igbo ka ha ncha niile bụ, kama na ọ bụ olu ndị, ọ bụ dialect ka ha ji ekwu okwu. Chinonso, were ibu fonu m n'isi akwa. Nne m. Hello. Hello, ma. Ngomo. Mama. Imaga. Adụ m onye na oke dị maga. Anyị dọrọ na oke dị. Ah, gị na ọrụ. Anyị na-aga etekwe. Unu arụ. Anyị na-ana emekwe. Chukwu eme. Unu na-achụ. Anyị na-achụ a na-ada ne. O tere ka m shoro igbe ya lata asị mem. Me mkpọ mekụ mgbe anyị kwara esi nri anyasị. Ee ya, ala achụ. Na-eme aga. Anyị dọrọ, Chukwu eme. Unu aga ete. Anyị na ọrụ na-emekwe na anyị na-arụ ka ike kwere anyị. Nwanne m. Jishike. Oh, mama. Daro. Normal Igbo we say ndị be anyị na ọbọlachi. Why in my dialect we say ndị ohi mba anyị na ohukwere. In normal Igbo we say taa sheba apụọ. Why in Isochi dialect we say chagu shika afọ. In normal Igbo we say o nwere akụkọ m chọrọ ịkọrọ unu. While in Isochi dialect we say ọ dị otu akara nsị mbụ ọrụ unu. In normal Igbo we say Nonso bịara n'ụlọ m ugbu a. Why in my dialect we say nwata nwoke adụla akpọ Nonso bịara be m onwe. In normal Igbo we say biko mee ọsịsọ. Why in my dialect we say do metụele ngwa. Ya bụ ifụla na enwere ndịiche dị na language dialect. Ifụla tata na enwere ihe dị iche na language na dialect. Ifụla tata na enwekwara ihe dị iche na dialect. Dialect bụ olu ndị dịka obodo si asụ. Ya bụ na Igbo language abụghị dialect. Asụsụ Igbo abụghị olu ndị. Asụsụ Igbo bụ asụsụ ka ọ bụ. Olu ndị bụ ka obodo si asụ nke ha. Ya bụ na ọ bụla ka m ha m n'ọnụ. Echefukwala ka ị subscribe ọ. Ma ọ bụ na nke a bụ ị na-esonyere m, biko ka emesịa.